Kọmitii nke ndị gụburu akwụkwọ n'okpuru Very Reverend Prọfesọ Peter Damian Akpunonu achịkọbago oke ihe mmemme iji wee merube oke mmadụ a maka ihe dịgasị iche iche ọ tụnyere maka aganiru nke ịgbasa ozi ọma nakwa ịkwalite obodo dịka ọ gbara afọ 80. Nnukwu aja misa iji wee merube oke ihe mmemme ahụ bụ nke were ọnọdụ na Blessed Iwenetansi Major Seminary Onitsha bụ nke ndị bịara gụnyere ndị College of Bishops, ndị ụkọchukwu, ndị echichi, ndị welitere isi na gọọmenti nakwa ndị ukwu sitere mana steeti a ma n'ebe ndị ọzọ. Ọdịnaka Nwolisa akọrọ akụkọ a n'uju. Ya bụ onye chịkọbara mmemme a bụbu onye jibu ọkwa dịka rektọ nke Brigade Memorial Seminary Enugu nakwa Catholic Institute of West Africa siwa Port Harcourt bụ nke ndị enyi, ndị ezinụlọ ya nakwa ndị ya na-amasị gbara ya okirikiri. N'okwuchukwu ya na ya bụ ụka nke eji wee mebe ya bụ mmemme ka onye bishọp nke Enugu Diocese bụ Most Reverend Callistus Onaga bụ onye nke isiokwu ya gbakwasara okwu ka m ga-esi kwụghachi Chineke ụgwọ na mmeso ome ya niile gara n'iru wee nye nkọwa maka ihe gbasara ncheta ọmụmụ mmadụ n'oge ndị Ijipt ma kwupụtakwa na ya bụ oge ncheta na-abụ oge iji chịkọta ma bụrụkwa oge Chineke ekele maka afọ ofufo ya. Ọ gara n'iru wee kọwaa Very Reverend Prọfesọ Akpunonu dịka nnukwu onye nkụzi ma bụrụkwa onye a maara nke ọma n'ihe gbasara nkụzi nke Baịbụl. N'okwu ya na ya bụ mmemme ka Very Reverend Prọfesọ Akpunonu kwupụtara ịdị uchu ya na mmasị ya ife Chineke nakwa ịzọpụta mmadụ n'agbanyeghị afọ ọ dị. O jikwa ohere ahụ wee kelee ndị niile toro ya balụ ma chịkọba ya bụ mmemme. N'okwu ha dị iche iche ka onye isi oche nke ya bụ Planning Committee bụ Monsignor Theophilus Odukwe nakwa onye ọzọ so wee chịkọba ya bụ mmemme Prọfesọ Fidelis Okafọ gara n'iru wee gụpụtagasịa ọtụtụ mbọ Muhammad a gbagoro n'ife Chineke nakwa ịzọpụta ndị mmadụ. Ozi ekene bụ nke sitere n'ọnụ ndị mmadụ dị iche iche bụ nke gụnyere ka onye Anambra State Attorney General ma bụrụkwa kọmishọna ahụ maka ikpe ziri ezi bụ ọkammụta Sylvia Ifemeje nakwa Reverend Father Hyginus Agụno nke Nnewi Diocese gara n'iru wee kwupụta na n'ezie na ya bụ Prọfesọ Akpunonu bụ onye ihe gbasara ịkwalite ọnọdụ mmadụ na-agụ agụrụ. Ha jikwa ohere ahụ wee Chineke abịa ma ka ọ gaa n'iru onye ogologo ndụ na arụ ike iji wee na-alụpụta Chineke ife ọ na-alụ. Ihe pụtara ihe na ya bụ mmemme bụ ịwa achịcha nakwa onyinye dị iche iche nke ndị mmadụ nyegasịrị ya. Site na Tansia Major Seminary Onitsha, Ọdịnaka Nwolisa maka akụkọ ụwa ABS.